Di m sị na m enidere ka a na-akwụ m ụgwọ na kọmpini mụ na ya na-abọ mepelu maka na mbụ nwaanyị na o nwere ife nji eke eme. Ofu nwaanyị sị m na ya jebela obodo oyibo na 2005 wee luo Germany luo ebe afọ. O wee bụ na ịsụ asụsụ ha bụrụ ya nsogbu, ya wee sị mba ka ya jebe obodo na-asụ oyibo. Ịghọtago n'ife nọ n'ebe afọ bụ ọdụ ka 4 or 5 years wee jebe UK. Wee luo na UK wee gosi akwụkwọ wee chọta ọlụ. Ebe afọ ka a nọ wee fụ die. So ka a nụrụ di ya wee sị na ọ ka mma na fa mepe company ka a gụsịrị akwụkwọ maka na ife agụlụ dị useful iji mepe company. Ya na di wee mepe mana company emepe na ọnyanwa bụ ife etili mụọ na ya. So ka fa mepesi company ọ na-aga na-afe. Ịghọtago ya wee sị die na ya chọrọ ka ya bịa na-ayị ya ego kwa ụtụtụ kwa efifie kwa abalị, na ya chọrọ ka ọ na-akwụ ya ụgwọ. Ịghọta every month since na ya na-alụ ọlụ. Di esi anọ nwaanyị ka ọ bụ na o nwere ife o ji ego eme, na ya nọ na ya ga na-ete ekike arọfa. Ya wee sị ya mba o, na a ga na-akwụ ya ụgwọ. This man ekpebekwe ekpegide obo na 200. Kedu ife a ga-eji 200 euro wee mee? Ya pa ihe a na ihe ekwere. Ya wee sị di mba na a ga-etikwuru ego at least sikwụbụ ya 400. Na di ekpegide si na nwere ife o ji ego eme na nwaanyị ka ọ bụ kedu ife o ji ego eme ka ife a na-akwụrụ ya ụgwọ nke nwa. Company nke ya tili sweat ya niile wee mepe o. Nwoke ya nyere akwụkwọ o. Ọjụ ya ajụ o, enwe kwụbụ ya 400. Ọ sị m nne. One bossy this man na lament ife a ji ego eme. Ọ sị m na ya dị shocked mgbe ya find out na di ya na-ewele ego from that company je na-agba ana be nne ya wee gbagide ana wee gba 12 plot of ana. Ọ sị m nne na di ya nụgwa ya na-agwa anyị ihe a na ọ bịala obodo oyibo na 2011 before ya wee nye akwụkwọ wee nyele ya ka wee mepe company. O wee na-aba mba gbagidere ana gbaa 12 plot of land. Unu agba na ana niile a ọ gbara n'ofu na afọ ya dọrọ ya ka m nwaanyị na afọ ya dọrọ ya. Ọ sị m nne ya mụtakwala ụmụaka o. Yes. Sị m ya wee nọgide wee sị mba n'ife a bụrụ ife a ga-eme. Ya wee na-be nne ya wee je wee gbaa anị. Di ya wee malụ ndị na-afọ ya ka a ji wee gbụ ya. Nwoke a wee bakata kpọọ ụmụnne ya, ọkpọ Okeke ọkpọ Okafọ sị ya na enwere right nwaanyị a na-anụ anụ na ife ya melụ bụ nọmba 1 ka ife a ji were afọ ya wee gbaa anya. Nọmba 2 kedu ife a ji wee gbaa anya be nne ya. Ọ sị m nne na ụfọdụ ụmụ nwoke nwee ka fa si akpa agwa, na ụfọdụ ụmụ nwoke na-eme mistake dị egwu. Ije nụọ nwa mmadụ mụrụ wee zụbazụsịa zipi obodo oyibo. Gịnị ya wee kpatabe gị wee sị na ọ manye ndị befe ego maka na ị na-anụ ya maka na ọ dị eke bụ na ọchị eke bụ. Why na ọ bụrụ gị kpọtali obodo oyibo ndị be ha kpọtali obodo oyibo amụrọzi reason fa ji wee zụọ ya n'akwụkwọ. Fa amụrọzi reason fa ji wee kpọti obodo oyibo na ọ maka gị ka amụọla ya. Ya wee sị ya na nke a ama mme. Ọ sị m ihe a fịọchabakwa o. Ọ sị m ebe afọ ka iwo nọzide wee wuo onye maka na mgbe afọ ka amaala na di gbala na 12. Na ọ bụgodo na ị chọrọ itinye afịa itinye Mr. and Mrs. But no, na afịa dọrọ na ya nothing that 12 ọ gbara. Na-alụ ụlọ ya na ya na-abọ lụlo mgbe fa ka na struggle na-egie kakwa. Ife niile melụ na village na-egie ka. Di wee na-egbu emeli ife aji wee melu ndị befe ihe, ife aji enye ndị befe ego, ife aji agba na be nne ya. Ewee kpebe kpesie. Ya wee jụ wee sịfa na nne na nna ya zụrụ ya dị ezuzu na ya kwara. Ọ na-ama ife dị emezi kịta. O wee kwụsịzi ịkwụ bills niile, kwụsị iweta ego n'ụlọ, kwụsịzi everything. Fana abụọ na-emezi nke onye wetara ya tii na akpa ya. Na company ka esi ewetezi everything a na-eme kịta, ma ịkwụ ụgwọ ụlọ ma igbogo ma ịkwụ bill ma ụzọ ụmụaka n'akwụkwọ. Kịta company afọ ebidogonu na-esheki maka na ya nwere right. Ọ sị m nne na ụfọdụ ụmụ nwoke amara ife o. Ụfọdụ ụmụ nwoke je na fa je na zoo je gote anụ ọfịa ya na fa buru. For that na ya nwere right. Na nọmba 1 bụ na ya nwere right ka a na-akwụ ụgwọ na company ya mepe.
Nọmba 2 na ekwesịrị ị na-enye ndị befe ego ma ọ bụ dozielu ndị ma ọ gụọ ana na be nna ya o. Nọmba 3 na ekwesịrị iji afịa wee ego ife ọbụla a na-ego ego maka na ya na-anụ di ke maka echi. Ọ bụrụ na onwe ife mee na-echi niile fasa okwu, ya agbala aka na abụ, ya akwacha kati elu ọkụkọ akị. Ọ sị m nne na ife a decide kịta bụ na ife ọbụla ya ga-ego naanị ya ga-ego ya n'afịa wili anya to nwa ya. Den nke ya chọrọ igonye afịa nye ewela afa nwa ya nwoke ụmụ ya ndị nwoke wee na-egie. Maka na ya che na this man adụgo grateful, mana ihe anụnwa o megosili na ọ dọrọ grateful. Na ife ọ chọ ka ọ gbabie aka ọ ga-abụ bọsị eselu okwu ọ chụpụ gị ya nwere ife niile a. Ya kwesị ka ya wepụta ebe a ka a jụọ ndị mmadụ o nwere ajọ ife ya mee kịta na ya support this man from zero. Onye nyafu na UK nwere ife ọ na-alụ enwere akwụkwọ o. Oluokafa nwere ego wee wabali anya na ya bụ nwoke na ya ga-agbazila aka na-azazi Mrs. Afia maka na ya bụ nwanyị. Ọ bụ na ife a mere ajọka gị kwuo onye na comment section. Na ya wetelu m akụkọ maka akụkọ nkọlụ maka nwoke afọ si nwunye na ọ ga-ewili ife niile o nwee n'afịa ka udo wee chịa. Na-echekwanụ n'echiche. Ilibezie nnọọ mmadụ, ichefuo nọ nne mụrụ ya, chefuo nọ nna mụrụ ya, chefuo na o nwere ụmụnne, chefuo na o nwere ebe o si pụta, chefuo na o nwere ndị zụrụ ya n'akwụkwọ, chefuo na o nwere nne nwaanyị bulie 9 months, chefuo na o nwere onye ọkpọrọ nna bifo ọfụ gị, chefuo enu chefuo ana. Ewu ya ma ọ bụsalụ nwoke bụ n'isi ụlọ. Maka na iwu niile emere na be anyị fevọrọ ụmụ nwoke, o nwere nke fevọrọ nwaanyị. Akwịghọtago. Even ka m gwa gị, too n'anya ụmụ nwoke ụfọdụ, nwa emelụ ya nwa eji ekute ka nwaanyị wee nwee right na be nne ya. Maka na nwaanyị ka ọ bụ. Asị gị ilu obe di gị gị zọba. Ilu obe di gị gị zọba ife nwere. Ilukwa ebe di gị di ga-agwakwa gị na nwaanyị ka ịbụ na ị ga-anọ n'okpuru ya. Ịghọtago. Ibugodulu nwaanyị na-agba mbọ gbatakwuo mbọ. Asị gị na ịma nrikwu mbọ ịgbatara maka na ị na-anụ di. Ọkwa mmadụ ka unu na ya na-emekọ ife. Ọkwa mmadụ. Ị na-eme n'ife ị na-eche echiche. Nwaanyị nyere gị akwụkwọ n'obodo oyibo, mepee company wit afịa, mesie tinye afa gị na ya, ife niile nkie ka ị na-agwa na ekwesịrị ịkwụ ya ụgwọ, na o kwesịrị igo ife ọbụla n'afịa, na o kwesịrị inyere ndị befe aka maka na ị na-anụ ya. Ife ọbụla ọ ga-eme na ọ ga-agwa gị, mana gị nwa ga-emesi fancha niile maka na ịbụ nwoke. Ịbụgodo nwoke ịbụrụ Chukwu. Ife a ụmụ nwoke na-eme, you guys are pushing ụmụ nwaanyị too far. That na ụfọdụ amụrụzi boundary foul. Ụfọdụ na-achalenjizi ụmụ nwoke o. Ụfọdụ achọrọzidi ịgba na fa bụ nwaanyị. Ụfọdụ amụrụzidi the meaning of being submissive. I'm telling you. Because unu na-aga deep every day. Maka na ndị Igbo tụrụ ilu sị na ugwu mụta mgbaji ukwu, agadi nwaanyị amụta ijeketa ezu ike. Nwaanyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.